Hello, beautiful family. How are you all doing? Thank you for the love and the support. So, my beautiful people, today I have a quick one to share with you. Hey, this update is going to be wow. Please do well to watch it to the end and do well to share the video. Let it go viral. If you see what Nigeria police, what Nigeria uniform men has done to this family, you won't believe. To honest that they don't even have regard or respect to the nursing mom with a newborn baby. In fact, I don't really want to talk too much. Just follow up the update and I'll be right back. I'm Mrs. Ogechi Eze from Amuku Orodo, mana ana alum n'ike duru Amimo. On Friday, ebe anyị bikwa n'ọkwụrụ ata closer to Bishop's Court. On Friday, ihe mere on Friday by 5:30 in the morning. Anọ m n'ụmụ ụlọ, ajikwa na obere nwatakịrị 1 month ndị nkaku n'aka. So ma anụ ka a na-egwu na gate. So ihe a emete m n'ụra m ebilie. Ozugbo m biliri n'ụra ka m bịa mara ndị na-akụ na gate, lekwe my children ha nwere agbapụtala. I'm not saying mepe gate, or I break this gate. So ozugbo m na commander nwa m sị na mepe gate, onye go ndị ya asị ndị police. M sị ngwa mepe the gate. Lekwe mgbe a na-achị mepe gate, o echile na fence n'azụ ụlọ. But here block on where we surrender am, see me if I run and shoot me. Where is your husband? Where is your husband? See di man on here. So but na see di man on here, ha some is a lie. Onye cause she n'azụ brush am da mada. Or the another person atekwara m ụkwụ brush ya mmadụ abazie mmamịrị ọkụ nwetezi m mgbe aka nji mata na ọ dị ka ọwụzi ndị polisi bịara ihe a. So ma bịazi na-achọ ka nwa ada onye kpọ ha bịa ime arrest. I said that na I should calm down, so I should calm down. Onye nke ọzọ mabama n'ụlọ m si ya biko sa na igosinu m police warrant ọgwa ihe were akantị suo m 3 times. Onye nke ọzọ akụm ebe ha brush kwa m down again, drag them bawa inside because then when they no upstairs na watch him again. So ka ndị mmadụ ghara ịghọta ihe mege ha onye nke ọzọ asị push bam inside room ihe mụziri wụ ha ejide m n'ala onye nke ọzọ ejide m aka n'olu machia m aka na ma na-etizi anwụ na ndị polisi abịa yes ndị polisi ha sị ha ndị Tiger Base. So ha were aka madam n'olu onye nke ọzọ na-asụ m egbe onye nke ọzọ na-egwere butu na-ama mma n'ukwu ma n'afọ. So otu ka m shi witness o ihe megen. So in that process ma na-achọ a way to defend myself. Ihe mesere plastic chain closer to me. Welizie pia onye nke ọzọ. Mgbe ha ji aka na akpịrị. Mgbe ha ji aka na akpịrị ka ha nwee ike ha mgbe m bịazi onye nke ji aka na akpịrịzi ya hapụzie m. Then narazi werezi ocha bido pịawasịwa m ahụ niile nyipụ efe m. Ị ga-eti mkpu ọwụ na enwekwa ụmụ nwaanyị na-ara ndụ ha mekwa ike bịa wọcha ihe megene yipụ m efe hụ wund ndị mere m n'ahụ. Even enwecha some wound ndị m bụ n'ahụ ihe ebu m wound ebe a. Ndị polisi mere ya. Ndị polisi Tiger Base mere m ihe achọ ihu m evidochara m everything nji mee ihe a. Lee m ụkwụ m niile wụcha wound ahụ m niile wound ihe acha boot ndị ha gbara m n'ụkwụ. Polisi mechara ihe ndị a niile. Polisi mere m ihe ndị a niile. M yipụ efe m unu ga-eti mkpu. Ahụ niile na-egbu m mgbu ụmụ nwaanyị at least ụmụ ma onye mụrụ nwa ọhụrụ ka anụbeghị m ntanda ahụ m recoverbe. Otu a ka ahụ niile na-enye m so afọ na-enye m so even ụmụ m ndị ntakịrị na-ebe akwa na-acha atụ si ha ga-egbu m ọmị ya saa biko hapụ ụmụ ọmị ha akụrụ onye nke were ụtalị pịawa nwa m nke ọzọ pịa ya nye ya wundu n'anya nga were aka ntị m anya aka ntị ahụ mara nwa aka mgbechi nwa na-ejizi ofu ntị ahụ anụzi ihe nwa ntakịrị how many years ka nwa ahụ dị? Ọnwa 10 years. Okay. So mgbe ọpara m pụtazi ka ọ mọnịtọ biko ọsọ ọpara nwere big phone ka o vidio ihe emegenu dị ọji afụ na-efe ya dịka ha notisiri ha epushipụ ya si ya ka ihe ọ bịa ebe anyị mee ya sa ihe a my mom ka ihe ahụ ha epushiri mama achọsị ha na ha ga-egbu nwa ha epushiri mama agadi nwaanyị mama ndị ọsọ bịa ntọ agadi nwaanyị mma gị. Yes, my mother pushie ya down. Jelitekwe mma m ga ahụ nọ na wuri isi maa ya na ntị maa ka nka nọkwa ya n'ime. Onye ka a mara isi? My mother. Then ada nwaanyị etiweze si egbuole m ọmị ya onye nke ọzọ abụọchi ada nwaanyị n'ala ya ada n'ala bido kusuwezo ada nwaanyị ọkpọ ka gasị n'ọwụ dị ibe ya werezie butu maa ya n'ọwụ. Ndị Tiger Base ole ka ha dị bịa ha? Ha dị 6 in number with the people 2 people bịara mee arrest with onye nke na-elekọtara ndị agha ala ha ya wụ 9 ka ha niile dị. So 6 of them kụrụ general beating. Ahụ niile gwụrụ m agwa ma m otu m si eme onwe m. So ya wụ ihe m ji bịawa ebe a sị ka m bịa report this matter ka ndị mmadụ nwee ike mara ihe megenụ n'ihe and even na onye isi ndị Tiger Base ahụ kwa dute ebe m ga report ma House of Assembly ha mechara interview ma akọchara ihe mee head akwụkwọ kpọọ onye isi ndị Tiger Base. So the man kpọrọ m yesterday sị m na m bịa n'ọfịs ya ka mụ na ya hụ na aha ya wụ Ọla Mr. Ọla. So agabeghị m sị ka m bịagodi n'ọfịs
ị nwere ike ịkọwatụrụ anyị ndị Tiger Base a ha dị ogologo ka ha dị ojii kọwatụrụ anyị otu ha dị yes o nwere nke dị one by one nke a dị the first one uji m n'olu brush m down before the second one nke a dị short or the average height even mark m nyere ka nọ n'ihu the second one na rest ọ bịakwara ya esi ahụ m dị mark ọhụ m na-adọji ihu ya ya gwa m nke the cap so nke ahụ nke ji m n'ala kwich okpu ya datukwere n'ala si evidence mgbe m lọtaziri ka mma m na-azazi ụmụ na ọhụ okpu ya n'okpuru bed okpu ya nọ na dapụrụ n'ụlọ unu na-adapụ n'ụlọ mgbe ha bịakwa yesterday ma bịa na wọchị movement enweta ochi bịa onye ka ịgbala azụ ụlọ na-enarị ya ma nwere ike ihe okpu ya dịdarịtụ even face on offline gosiri m dat na ọ ma na okpu ya na ya lụzuru ya hie so ọ dịghị happy with me iwu ndụ ndị ahụ ọ bụ n'ihu ọhụzi m na-ada ọjizi onwe ya so abịaziri 6 of them bịara that Friday ọ ya onye nke tọdoro gị aka na akpịrị ọ ya nke tọdoro m aka na akpịrị ya before aka ahụ ọ tọdoro gị na akpịrị ọ tọdoro gị na ọ ga-ahapụ ka ọ gịnị ọ tọdoro m ya ka nwụọ ọ tọchiri gị atọchi ọ tọchiri m ike ji aka abụọ fọdem ya mana ya chi from n'elu bed ka o chi fọdem n'elu bed okpu ya ahụ kwa atụsekwara m ya n'olu bed ọ fọdụrezi m ihe a ndazie mana ya adazie n'ala so mgbe mana ya dazie n'ala na-echizi ọnwụ ma na-adaragizi okpu ya amasị m otu nchi tụkparịzie dagidezie ya n'elu ya na strong zi ka ọ pụtazi mgbe ọ na strong ya kpozi ọfisa na-abịa na nwaanyị a ọ na-asụ Igbo ọ na-asụ Igbo ya sụọkwa Igbo ya sụọ bekee ya sị made in com this woman ọ dị oji ka ọ dị ọcha ọ dị oji nke ahụ dapa o bu mark n'ihu ihe nhụkwa ya m ga-amata ọ bịakwara ya then onye ọzọ kedu describe other people then nke ọzọ gbakwara ihe a nwere hands like this ịdịkwa average height mana ọ katụ nke a the first one mara m aka n'olu nke a bịakwara yesterday the second arrest ole ndị gbara gị boot ahụ ọ that particular one ahụ nke ahụ bụ mark n'ihu nke mara m boot ahụ mana ụkwụ mana ọ mazụ m boot a more than here 7 times ole nke mara nwa gị nwaanyị boot nke makwara nwa m nwaanyị boot wu nke ebu hands like this mara nwa gị nwaanyị boot ole nke mara nwa gị nwoke aka ntị ọkwa ndị ka ede tọọ ọzi mgbe m pụtaziri outside zi ka ụmụ m na-akọzi ndị keme kọsa ha shell onweghị ntutu ndị nke ọzọ dị tịrị bazie m n'ime n'afọ m nke ọnụ then tịrị anụzi outside na monitor mgbe ndị mmadụ ga-agbape gị mgbe ọnwụ m ga-agbapa ndị mmadụ na-akọ aka gate ka abata mmadụ ha achọghị ka ụmụ gị gbapere ndị mmadụ gate ha achọghị ka ụmụ m gbapere ndị mmadụ gate because ndị mmadụ na outside na-ashout enwere some neighbors enwere ike imekwe nkwagharị ma ndị nụ n'elu ụmụ skuul students nọ n'elu ọ ga-enwe ndị nwere ike vidio ihe ahụ mega so ihe ha ji shebazie m inside so that enwe onye ga-amata ụlọ dịrị bitin ha nyere gị ọ dị mma ka igodi ya nwa iku nwa mgbe ihe a niile na nwa m nke ọzọ kụ nwa m ha epushiri ya na nwa gị ka ọzọ kụ nwa gị nke ji tọ ha epushiri lee obere nwa ahụ roolu arịa ya ihe a tutuo ya nwa ahụ na nwa m aga daa n'ala dazi nke kụ nwa ka ha fegharịa ya witi nwa oku witi obere nwa pushiri ya ya daa n'ala na ụmụ onye ji plank na-akụ ihe ahụ na ụmụ nga ihe na ya che na m ga-anwụ anwụ dị sef bifo rute ihe na nwụọ na ya eji bik dewuo m onye nke ọzọ mgbe ị rutere n'ọfịs ndị Tiger Base mkpọbọziri echizi ọnwụ na-agba ọfụfụrụ n'ala ya gbaa m ụkwụ si na m si n'ọfịs ya pụọ ọnwụnkwa dime na ọga ha dime na ọga nwere anọda unit akpọ m gaa die ọ sị m na ya che na m ga-anwụ anwụ nakwa m bara ndị nga ya nke ahụ so bịa mba osohụ bịa nke ahụ ọ dị oji ka ọ dị ọcha ọ dị ọcha gbara agba dị mkpa ọ sị m na ọ gbara agba dị mkpa dị ọcha na nwa na ha elie m na nwa onye nwụ ya were black pen degbuo m na petition o nwere ihe ha jiri gị mgbe ha kpọ gị na-abịa Tiger Base yes ma m nọ na-abịa ha kpọ m na-abịa Tiger Base ka onye nke ọzọ the same short guy na ahụ nọkwa na-akụ m ihe na moto ndị nke anụzi na azasị ya hapụ ka m ghara ịnwụ na akọla m tuwa ya ebupụta akpa tools akpa sabag tools nọ n'ime ya different types of suit ọ sị m na m lee ihe ha ji enye ndị mmadụ different types of tools dị dangerous ọ sị m na nke awụ ma m chọọ na ya ewere mma gbubie m olu ewelite mma ahụ ụjọ abịa m bikos ma akpọkwa na-apụ ma na-achasụ ha ka ime nwa nke ha sị ha ga-eku nwa ọbụla apụghị ya so ha sị na hapụ ụzọ ha ga-adọmpụ m ebe ọbụla ha gbufọ na mama na ha nwere ike ifọgbu m hie dọmpụọ m na this time around na ha eleghị mmadụ anya na mama na polisi na-achọ many ways eji atawu mma ibi na ha ga-atawu mmadụ atawu sef gị onye ahụ erie na ka agụ n'obi adịghị ha mma this time around nke ọkwa da same nke dị oji the same guy na-eme ekidi the average yes okay thank you very much okay sir adị m nwunye ndewe nụna aha gị ọgịnị akwa m Chigozie Eze okay akwa m onye Ikeduru abịa na Ikeduru ama onye ama Imo okay so a nwere onye m na-elekọtara a plot so the person si m kọrọ m ugbo ebe ahụ rụọ m ọrụ dị ya
so na ihe ọbụla nwere na m tiju ebe ahụ ji na-enyere family m aka for years kwa na onye a nyere m ihe o ruole more than 10 years or 12 years m na-elekọtara onye a the property ihe demand na-emekwa ya abịa ya lekwa anya ya asị abịala otu anyị na enwere ihe megere m si ya mba mụ na onwe m amakwana na ebe ha gbabishiri fensị ahụ so na nke ya nwa so as at a time nwa ya nwoke nke ọ lọtara ha bazia n'ime sị m ka ha ba n'ime elu otu ebe ahụ dị ha bazia n'ime ya etiwe sị m ha n'ole ndị gbekwere ndị fensị otu a si ọ bụ otu m chiri hụ difensị ya sị m ha n'ole ndị gbara fensị a si ya ama ha m ya sị m sị m ama si ya ee ya sị m biko na mma ruru ha ọrụ ebe ahụ si ya mba mmadụ gbara fensị n'ala ya mma ruru ha ọrụ ebe a kemgbe ahụ si ya mba na ruru ebe ọ na ike nọ na front ka m na-arụ ọrụ ya sị m mba na mmụma chọọ ọrụ ebe ahụ na onye sị ya nwee the place na ya apụta ka ya mara so ya ruzi at this last week ha bịa sị na ha chọrọ ire the place ere na ebe ha plan buru ka ha mee ihe na m kụtue the fence m si ha mba na aga m akụtuli the fence dị nwa ya nwoke abịa mena ya ekwu ya sị na ego ole ka m ga-ana nye bitie price dịrị anyị na 10,000 ya akwụkwa na emere m transfer 10,000 m bịa sị mba so ebe ọ na nwa ya nwoke sị m kụtuo ihe a na ọ waịlọ mpa ya na mma ya ha ndụrụ m ebe ahụ n'aka sị ka m pụzo jee jọọ mma ya na mpa ya ajọọ m garukwe na jee jọọ mpa ya na mma ya the old man sị m yes na ya dị aware na ya m kụtue the place na ya ga-abịakwa hụ otu m shiri arụga so ya eruzie mme ka m nọ na-arụ dị ọrụ enwere onye a na-akpọ ịma abịazi ajụwa m na onye sị m kụtue fensị a si ya na enwere ndị nwe the place sị m kụtue ya sị m ha na otu m si kụtue the fensị ma agwaghị sị m otu m si agbagide ndị nwe the tent sị m kụtue the fensị na ọwa ọrụ ka ha kpọrọ m ịma ha sị m ha na ọkwa na ọwa ọga ya nwe ebe ahụ si ya ma ọ gaghị nwe ma ọhịa nwe sị ama m si ihe ma ha kpọrọ m ọrụ gị chọọ ịma ndị nwe ya nọ a ma akpọ m gala ha ahụ so m bịa kpọọ onye m rụgoro ọrụ ahụ na fon si ya na enwere ndị bịara ga-akwụsị m dị ọrụ bikọs arụchaghị m dị ọrụ arụọ na m some part ya fụ some part m bịa gwa onye ahụ sị ole ndị si ha nwe the place na onye ahụ si ya nwe the place na ya bịa ya eru the next morning the person zire m ọrụ ahụ abịa sị m kpọọ onye ahụ go so kind ka anyị na-aba n'ime ebe ahụ the boy nọ n'ime that place ya jụwa ya nna onye ka ewu the boys na ọnya na-elekọtara ndị nwe the other side edi ala ya jụwa ya ole ala ka ọwụ na ya sị na ọwụke the man sị ya biko na ya wepụ aka ya n'ala a na mgbe ya lekwe nọmba ya na enwe onye ahụ si ya na-elekọtara ala ahụ na ya were nọmba ya nye the person na the person kpọọ ya ka ya na ya hụ ya weta akwụkwọ o jiri zụọ ala ka ya wetakwa n'ike ya ka ha mụrụ onye nwere dị ala the boy were nọmba ya the boy sizi m na enwe ihe gbasara m na ebe ya hụ na onye dịre m ọrụ na ọzi ya ka ha ga-achọwa ọ dịzi surprise na otu Friday ya dịka ebe after 4 to 5 m pụtara ka m gaa toilet ọtụtụ so m hụzia moto abụọ kwụsịrị n'ihu geeti m obi m agwa m si moto abụọ ka enwere ọzọ bịa this time kwụsịrị n'ihu geeti m so ọ dị ka m mara ndị ọwụ m ga-asọ ngwa ya jee nọrọ ka monitọ mara ndị kwụsịrị ihe ahụ so at a time akọwa na geeti m baa na the next compound ya nọzi ebe ahụ ka m nọzi ebe ahụ at a times m nọmazi olu nwunye m na ụmụ m onye ọbụla na-etizi akwa na-akwa ebe niile akwa na mkpu anọrọ everywhere m chọọ ka m pụta obi m si enyi ya nụrụgodi n'ihe nwe ụkọ m n'ogodi ka emechaa anyị ga-ama ihe mere ni ọ dịzi m surprise mgbe m na-apụtara sị na nleta bezi agwadịghị anyị police station anyị dịziri embaras anyị achọrọ mme na nwa nwaanyị ahụ otu ihe ahụ hụziri ụkwụ ya hụ mma nwunye m ha akụpụla ya akpụ n'ihu ya mma nwunye m ihu ya cha na red even mma nwunye m agụma m na ibi na ha gbachara ya ọtọ so ya ukwu n'ala ebe ya nọ na-adara gị sị hapụrụ ya nwere ọrụ nga egbu ehi ya the next thing anyị ma anyị amazi ebe anyị chọrọ nwunye m eji anyị ama police station anyị njụ m ụmụ m gwara ha ebe eji ahụ sị mba m gwarazi ya gawazia na osisi na bizibọdị mgbe anyị gara udi ya asị na ọ ga-anọ nso mpụ ala sị ka anyị ripọtụ ka okwu ya na news anyị mara n'ebe nwunye m nọ asị na ọ laala so n'ọfịs ya ọ ga-anọ nsokwa ka anyị nọzi mitiza one big man like that ya jụwa m ihe mere na m kọchara ya dịma na-ewe iwe sị m gaa na ke eze ndị Igbo mba eze amaobi ya wee eze ọrụ ata eze amaobi so anyị agawa na ka eze amaobi mgbe anyị ji garuo na ka eze amaobi gosi ya dịtị ndị ma na-adị mbarasị si na ihe ahụkwa ndị polisi na ihe kpara agwa ka ozi ndị ochi ka ha wụ n'elu otu mmadụ ga-esi bịa n'ụlọ mmadụ gbuwe mmadụ ilu na ahụhụ onye dịrị ọrụ ebido kọma na ele ihe gbasara nwunye m na ntị nsị enwe ihe gbasara nwunye m so dị eze nyezi anyị advice na anyị gaa na Toronto gaa shekampụ gaa fire service na anyị chọọ ebe ndị anyị enwetaghị ya na nlachite azụ bịa gwa ya ka ya mara ihe ya ga-eme so mgbe anyị je lọta gacha ebe ndị enwe ebe anyị hụrụ nwunye m decide ajejụwazia the boy kpụ ndị polisi ahụ bịa sị ele ebe ha kpụ nwunye m gaa ya sị m nọ ndị anti-court so mkpụzia ndị dịre m ọrụ ahụ sị na asọ ndị anti-court ndị ahụ agaala nga ahụ gaa na anti-court jụchasị na enweghị ihe dị ụtọ na ha nwụọ nwunye m di ya na ele ihe mkpuga ihe na ọwụwụ egwuregwu ka m gwe ihe ka m dị serious si ọ na ọwụwụ asọ ndị anti-court a sị na ha gacha n'ọfịs ndị anti-court na enweghị ndị anti-court enweghị ihe dị ụtọ ha mere n'ọfịs ha so at the end of the days nwunye m akpụzia mgbe ahụ ga m ihe ebe after 4 to 5 mgbe aka nwunye m ji ekpozi m gbazia m na ọwụ ndị
ndị anti-kidnapping na Tiger Base. Ndị Tiger Base na ndị ebe ya nọ. So m le anya chejere enweghị m ga-eme mkpụzi one of my brother si ya biko ya ga-arụgo dije mara ihe the problem that my brother ga-adutu akwụkwọ onye ama ama ya ga the end of the day ha si ha kpụga 100,000 si eji ma ọ dịrị ha si ego ole ka m natakwara n'ọrụ m ji akwụnye 100,000 emegide ya sị na ha nazala 30,000 m send mmeri ya tara. Okay, what of onye nwe ala ahụ gịnị ka ọ na-ekwu na onye nwe ala ahụ bịara yesterday sịkwa m kpụrụ ya ka eje hụ the person ọ na ya na ya kpụzie ndị nwere sa ha nwe ala ka ha bịa ha bịa makwa yesterday kpụrụzia polisi bịakwa bidozie chọwakwa m ga-anọkwa hụ ha mgbawakwa ọsọ ka m gbara ọsọ m were ya ka m nwa asọ nwu ya aka m ha na nkụ m na-ameje ite ọgwụ so ma m pụọ. So ọzọ otu m si hụ ya yesterday na mgbe ọbụla ha hụrụ m na ha ga-agbagburila m ndị polisi kwu keke ọ nwunye m ka ha nọ na-agwa ihe ndị a because onwe m na ha hụ before once. So the next thing ha mere with the lawyer ya na the papa so that yesterday ha dragịrị the papa tinye ya na moto si the lawyer na ya kwue ha kọchie ya ntị. The lawyer sị na ihe ọbụla ha chiri ime ha dị free to do it. At the end of the day ha kpụrụ the papa pụọ mgbe n'abalị mgbe anyị mere kọl ka a sị na ha na the papa na 100,000 ka ejiri bịa lụọ the papa n'abalị ahụ. So ọ dị mma otu ishiri kọwaa kpọmkwem otu ihe shiri mee. We will take it up. Mana ka anyị na lawyer ndị Protect the Weak International Foundation pacha ka anyị mara how to take this thing up. You know na? Okay, sir. There we So my wonderful family, that brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. Thank you and bye-bye.